Onye ka m bụ? Abụghị m naanị aha eji mara m, Adaeze. Abụghị m naanị Obinna ma ọ bụ Chinonye ma ọ bụ Ejiofor. Abụ m ihe karịrị aha m. Akarịrị m onwe m a na-ahụ anya. Nwoke, nwanyị, okorobịa ma ọ bụ agbọghọbịa. Akarịrị m ihu m, agwa m ma ọ bụ akpa obi m. Onye ka m bụ? Abụ m mgbọrọgwụ nke m. Abụ m ezinụlọ m. Abụ m nne m, nna m. Abụ m nganga ndị nke m. Abụ m chi nke m buru m ụzọ pụta ụwa. Abụ m akalaka m nke gara aga, nke dị na nke ga-abịa. Abụ m omenala Igbo. Abụ m nwa Igbo. Abụ m Igbo. Abụ m onye Igbo. Who am I? I am not just the name I am called. Adaeze. I am not just Obinna or Chinonye or Ejiofor. There is more to my names. I am more than my physical appearance. Boy, girl, man, woman. I am more than the face, the color, the chiseled features. Who am I? I am my roots. I am my people. I am my family. I am my mother, my father. I am the pride of my people. I am my chi that came before me. I am my destiny, my past, present, and future. I am Igbo culture. I am Igbo. I am a child of the Igbo. I am Onye Igbo.